na dazes azọ n'ụwa o onye ka mụ na-ekwuzi n'ụwa ọ bụla oke egbe na-ada ụda oke egbe eji agbagbu ndị ilo oke egbe agbalụ na Abuja ọdụ ụda na East ka m na-ekwuzi oke egbe eji agbagbu ndị ilo n'ụwa o the blessed man no n'igadi nwa Chukwu gọzila gọzi n'igadịlị m blessed worldwide udogwu na-eme ife siri ike n'igadịlị m echi oke nwa gọzila gọzi n'igadịlị m echi oke gbalụ na Abuja ọda ụda na East gbasasịa ndị ilo n'ọlụ sọsọ onye gbata ọgbaghị ibi ya nne n'ụwa oke egbe na ndị ụda udogwu nwere obi sali n'igadịlị m Tosky Otigba kenele ọ gakwakwa onye chimeleze ị na-anụ olu egbe eji ebu ndị ilo egbe eji ebu ụbịa udogwu onye ji dị ebube n'igadi blessed worldwide egwe nwa abịala ụwa ga-afụ ifeọma nwa abịala ụwa ga-enwe awele ife onye ga-abụ n'ụwa ka afọ ka ọ ga-abụ osinachi ife Chukwu si na mmadụ ga-abụ n'ụwa ka afọ ka ọ ya bụlili ajọ mmụọ na ajọ mmadụ asị mfa na-eme na nkịtị maka afụlụ dọla n'aka nwotemkwu ọ bụ ya na-eso okwu n'ụwa isi ga-abụ eze ga-abụlili eze na-esi na chi n'ụwa blessed nwa blessed worldwide Chukwu emegbe oge eze udogwu nọzi indo supermarket business udogwu ama na Abuja n'igadi inwele obi sali inwele obi nwanne lesienụ na mụrụ blessed ga-esi amụ nwa udozie wee gụsịa primary school gụọ secondary school wee naba Abuja wee lụzie gbaba mbọ ka nwoke esi agba mbọ n'ọtala afụfụ n'ụwa n'ọtala afụfụ ewee mesịa Chukwu wee mee ya eze wee si ebe a na-ekpofu afịfịa bunye nwa ogbenye elu o wee bụrụ odogwu maka ọlụ ọma ọ na-alụ na Christ Holy Church ka ndị yutu niile ji gbakọta aka ọnụ wee baa ya afa udogwu ije Jesu agawa ọlụ ọma ọ na-alụ na Christ Holy Church nọkalịla akali agakonekofone Tosky Otigba onye Enugwu-Ukwu letu iyi odogwu ije Jesu agawa menụwa ọya ka anyị jee odogwu ije Jesu onye chimeleze blessed man blessed worldwide onye chi gọzila gọzi nwa Chukwu na gbalafa ka ịbụ blessed udogwu chidaji wee debube n'inwe obi sale blessed man,
On this slow Igbo we see oh. Behind every successful man, there must be a beautiful woman, a prayerful woman, and a humble woman. Oh. Blessed Kelly no one yo, Jebo Ketiti, where no tata mulu no tobi, Omali tata Joseph Fatifade, oh where BJD nobody chida, Chuku we lo mumu we gozefa, we lo mo maloma no one no mo malife, we to afama no one. Elegancy one, Ugoli Malo beat the Odik of Fulu Chukwanya, Mrs. Chama, Milenja, Zubetuku, Adoketiti, Adamulu no Tobi, Elegancy one, Letabana Chuku Gozili, Yagosi, Agoya Tibelese no Gabwese, Elegancy one, Letaba, Nebulu Chuku Dalo, Letaba Nimelia. Chukwu agozigo ya agozi nne mụlụ ịfụnanya midre ozube Chukwu n'eze n'ọmalite ezinụlọ Chukwu okike chọrọ mma wee gozie fa gozi ije na Christ Holy Church na family ya fa na-emesi ife ike una nugo numo nke onye na-eme nne n'ụwa anya jisi ike ị na-eme mma nne n'ụwa gị mebe mma ị na-eme mma obodo ma ndị na-eme mma gaa n'iru ụzọ Chukwu na ụgwọ onye Chibeleze onye Chibeleze eze ka ọ ga-abụ na blessed man ebe echebu ndị ilo Odogwu Ijeje so na ọgawa bụ agawa onye Chibeleze Odogwu daalụ na blessed man ebe echebu ndị ilo Odogwu Ijeje ebe agbalụ na Abuja ọda ụda onye Chibeleze Ijida ndị ilo niile fa nọlụ n'ọzọ Odogwu si mụ kenelu ya ezigbo nwanne ya ọfụrụ n'anya ọbịa ṅụchalala blessed wee ṅụọ fa na-eme ka ejima nne n'ụwa na nugonu ọ si mụ kenelu ya Chukwu nwe ike Michael Okwaju ebu CEO to Big Standard to Big Computer na wuse kafa nọzia nọ na-achụ nta ego aka na-atụ all kinds of computer ma laptop to make accessories ọ ya adịlịghị mma n'ihi ya dị ka echi ka n'iru nne n'ụwa ọ ya adịlịghị mma Tosky Otigba na nkelele blessed si mụ kenelu ya Chukwuemeka Igwilo aka John Marshall Odogwu John Marshall himself Odogwu n'ụmalọma n'Idato Odogwu n'ụmalọma n'Idato n'Imo Steeti oyo aka na-atụ motocycle ụdị ọbụla ọ nwere ya nwe Odogwu n'ụmalọma n'ine mọkụ asị m nọ ya dịlịghị mma gaa n'iru blessed si mụ kenelu ya Odogwu jide Okendu Sistus Ọkafọ Dominion Ideals Odogwu ebu CEO lọya dịlịghị mma ndị ga dịka echi ojita isi eme ọgọ n'ihi ya dị o aka na-atụta isi lọya dịlịghị mma n'ụwa ife onye na-eme n'ụwa ka obodo ji malụ ya ojita isi eme ọgọ Okendu Sistus Ọkafọ n'ịga dịlị mụ ka echi Odogwu Ijeje sosi mụ kenelu ya ndị oyi ya niile na mmadụ erika a ga-abụ nne n'ụwa kọfọdụ nne ndị oyi karịrị akarị onye kpọrọ tata naghị abụ ya echi anyị bịa mgbe ọzọ na anyị ya ekenesi unu ọ
ekwe ji akpanụ